Igbo bụ Igbo, Igbo chiri nze chi ọzọ, anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị n'Alaba steeti Abia. Taa bụ Tọzdee, abalị 31 n'ọnwa Ọktoba afọ 2024. Onye ji akụkọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ugbu a ka anyị zọba ụkwụ n'akụkọ ndị anyị jiri bịa. Otu ụlọikpe majistreti na Kuje akwadola ịna n'ebe onye bụ onye otu ụlọ omeiwu nnọchiteanya nke na-anọchite anya Aba North nakwa nke South bụ Alex Ikweche n'ọnọdụ ọnụego dị N1,500 na mmadụ abụọ ndị ga-ana ya n'ebe. Na mkpebi ikpe a, onye ọkaikpe nke ụlọikpe ahụ bụ Abubakar Said kwuru na ndị a ga-ana ya n'ebe bụkwa n'ọnụọgụ mmadụ abụọ bụ ndị ga-anọ na gburugburu nke ogige ụlọikpe ahụ ma nwekwa akwụkwọ nke agba ama. Onye IG ndị uwe ojii bụ onye kpọpụrụ ya n'ụlọikpe dịka a na-ekpe ya ikpe gụnyere ịkpa agwa nke na-ekwesịghị ekwesị megide ụlọ ọrụ ya, ịkparị mmadụ na ịkụ ya ihe nakwa iyi ndụ egwu. O kwuru na aka ya dị ọcha mgbe a gụpụtara ikpe ndị ahụ. Onye ọkaiwu ya mechara kwuo ka ọ bụrụ na a ga-agbatịkwu oge mgbe a ga-eme nke ahụ ma hụ na a ga-ana ya n'ebe ụlọ omeiwu a kwadoro ka eyigharị ikpe a ka ọ bụrụ nke ga-adị n'abalị 8 nke ọnwa Nọvemba afọ 2024. N'ịga n'iru n'akụkọ, ụlọọrụ ministri na-ahụ maka gburugburu n'ụbọchị Wenezdee bụ nke jupụtara nụ site n'aka ndị na-arụ ọrụ na ministri ahụ bụ ndị mere ngagharị mkpesa izipụta iwe ha na-ekwu na eji ha ihe karịrị nde naira 8 bụ ego esitere n'ụgwọ ọnwa ha sepụ n'ime afọ 3 gara aga. Dịka ndị ọrụ a siri kwuo, bụ ndị bụcha epekele akwụkwọ n'aka na-esepụrụ ụgwọ ọnwa ha bụ nke a nọ na-etinye n'otu igbe ego ekewapụtara n'afọ 2021 maka otu ihe omume ekeresimesi nke mere n'oge ahụ, ma gbakwunye na mwepụ ego a bụ nke a gara n'iru na-ewepụkwa na-enyeghachighị ndị ọrụ ego ha. Ndị ọrụ a iwe ji bụ ndị rịọrọ gọọmenti nakwa gọvanọ Alex Oti arịrịọ ka ọ bata nna ya bụ okwu. Ha buru mkpesa ha gaa n'aka ụlọọrụ kọmishọna na-ahụ maka gburugburu bụkwanụ nke ụlọọrụ Filimon Ogbonna bụ onye ha na-ahụghị n'ụlọọrụ ya mgbe ha zọpụrụ njem ahụ gaa. Dịka ha siri kwuo, n'agbanyeghị na mwepụ ego a bidoro n'afọ 2021, ụfọdụ ndị ọrụ chọpụtakwara na aka gara n'iru na-esepụ ego a mgbe ọbụla ụgwọ ọnwa ha batara. Otu onye ndị ọrụ ahụ kwuru okwu mere ka amata na ụfọdụ ndị ọrụ na-anọzighị n'ọrụ bụ nke a mekọtara, ma gbakwunye na ka ọ dị na ha enweghị ike iweghachite ego ahụ, dịka ha kpọrọ oku ka ehiwe otu panel nke ga-eleba anya na ya bụ okwu ka enwee ike hazie ihe otu kwesịrị ekwesị. Onye bụbụrụ onye odeakwụkwọ nke ụlọakụ CBN bụ John Oga agwala ndị ụlọikpe nke na-ahụ maka ịda iwu ndị pụrụ iche nke Ikeja otu onye abụbụrụ gọvanọ ụlọakụ CBN n'oge gara aga bụ Godwin Emefiele siri na-akwụnye ego n'akara ọba ego nwa nwanne ya. Oga, onye nke isii bịara ịgba akaebe, gara n'iru inye ihe akaebe ka onye ọkaiwu ụlọọrụ EFCC bụ Rotimi Oyedepo onye SAN kpọlitere ya ka o nwee ike kwuo okwu gbasara ya bụ ikpe. Dịka o siri kwuo, otu onye aha ya bụ Hana Emefiele bụ nwa nwanne onye na-asara ọnụ ya na ya bụ ikpe. Ọ gwara ụlọikpe na ya onwe ya bụ Oga nyere onye ọrụ nke ụlọakụ ahụ ntụziaka ka ọ kwụnyere akara ọba ego ezitere ya ego, bụkwanụ ntụziaka nke sitere n'aka Emefiele n'oge ahụ. Ọkaikpe Joyce Abdulmalik nke ụlọikpe ukwu ọchịchị etiti nwe akwụsịla ụlọakụ CBN n'ịga n'iru ịtọhapụ ego eji arụ ọrụ na ego nketa nke ruru gọọmenti steeti Rivers. Ọkaikpe Abdulmalik kwuru na nnabata na nkesa nke ego a na-amawapụta kwa ọnwa kemgbe ọnwa Jenụwarị afọ a site n'aka gọvanọ steeti Rivers Siminalayi Fubara bụ mmebi iwu nke akwụkwọ iwu ala anyị na-anaghị ekwe ka ọ nọgide na-aga n'ihu.
onye ọkaikpe ahụ bụ onye kwurunu na iche usoro mkpata na mmefu nke afọ 2024 nke Fubara chere n'ihu ndị omeiwu mmadụ 24 nke ụlọ nzukọ omeiwu steeti Rivers bụ mmebi iwu ma bụrụkwa mkpugharị iwu, dịka o mere ka ọ mata na onye ọkaiwu nke Martin Amaewule n'ụlọ nzukọ omeiwu a bụ onye mere ka ndị ntaakụkọ mara maka mkpebi ikpe ahụ n'oge ọ gasịrị. Ka ọ dị, aka na-achị steeti Rivers bụ Siminalaya Fubara ekwuola na ụlọikpe ukwu etiti ịgbachi akpa ego nke steeti ahụ na ịkwụsị ego a na-ekenye steeti ahụ ịbata kwa ọnwa abụghị ihe na-echegbu mkpụrụ obi ya ka ọ dị ugbu a n'ihi na o nyejughị ya afọ. Gọvanọ Fubara, onye kwupụtara nke a n'ụka ịtụ mmamma pụrụ iche nke gọọmenti steeti ahụ haziri iji mebe mmemme nke kwụrụ kakaraka nke ọchịchị Fubara kwụ n'ime ọtụtụ nsogbu na ọgba aghara ndọrọndọrọ ọchịchị nke dapụtara na steeti Rivers n'ime otu afọ, dịka ọ kọwakwara na enwere ike icheta na akpọnyere ụlọ nzukọ omeiwu steeti ahụ ọkụ otu afọ gara aga. Gọvanọ Fubara, onye nyere mmasị obi ike n'agbanyeghị iwu nke si n'aka ụlọikpe, na ọchịchị ya ga-anọgide na-akwụ ndị ọrụ ngo ụgwọ ha ma na-akwụkwọ ndị ọrụ bekee ụgwọ ọnwa nke ruru ha. N'ọzọ yiri nke a, gọọmenti steeti Rivers agbaala akwụkwọ maka mkpegharị ikpe nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja kpere nke ha machibidoro ụlọ ọba ego ukwu nke CBN inye steeti Rivers ego a na-enye ha kwa ọnwa n'akpa ego nke steeti ahụ. Onye kọmishọna na-ahụ maka nzirịta ozi na mgbasa ozi bụ Joseph Johnson gwara ndị ntaakụkọ na ikpe a bụ nke ha na-agala maka mkpegharị ikpe ya ma zipụta olileanya na ụlọikpe mkpegharị ikpe ga-atụgharị ikpe ahụ nke sitere n'aka ụlọikpe ukwu nke ọchịchị etiti. N'ịga n'iru n'akụkọ ndị anyị ji n'aka, ụlọ ọrụ nchekwa ndị agha akagbuola okwu ahụ sitere n'aka ụlọ omeiwu steeti Niger bụ nke na-akọwa n'ogige nkụzi ihe nke ndị agha Naịjirịa nke dị na Kotangora bụ nke ndị oji egbe na-anọchila anya ya ugbu a. Na nkwupụta nke a bịanyere aka na ya site n'aka onye dairektọ na-ahụ maka mgbasa ozi Major General Edward Buba, ndị agha kwuru na enweghị ebe ogige nkụzi ihe ọbụla ndị oji egbe were ọnọdụ, dịka ha kọwara na ha emeela ma mesie ike nke mezirinụ na ndị oji egbe anaghịzị enwe ike imegharị ahụ ma ọ bụ inwe ohere ịpụta bịa n'ehija ndị mmadụ. General Buba kpughere na ndị oji egbe akpa ike abụrụla ndị kpochapụrụ site n'aka ndị agha ma na-akọwa na ihe dị otu ahụ adịghị n'ihi na nrụsi ọrụ ike ha abụrụla nke tinyere ndị oji egbe ụjọ n'ahụ n'ebe ọ dị ukwuu. Ụlọ ọrụ na-ahụ maka mgbakọ nchọnchọ nke Naịjirịa bụ ụlọ ọrụ NSIB ka ọ dị ekwuola na ahụla ozu mmadụ 5 nwụrụnụ site na mkpọkọ ụgbọelu jet n'izuụka gara aga. Nke a bụ dịka ọnụ na-ekwuru ụlọ ọrụ a bụ Bimbo Oladeji siri kwuo, bụ onye kpughekwara n'ụgbọ mmiri abụọ agbakwunyere akụrụngwa nchọnchọ dị iche iche nyekwuru aka ime ka eme nchọpụta ahụ ka ọ bụrụ nke dị mfe. Ozu mmadụ 5 abụrụla nke ahụtarala ka ọ dị ugbu a, mana ozu nke 5 bụ nke a ka ga-akpachapụ anya n'ihi na o rewala ka ọ dị ugbu a tupu enwe ike buga ya n'ebe ndobe ozi. Ụgbọelu helikọpta ahụ bụ nke ndị ọrụ ụlọ ọrụ mmanụ ha ka a hapụchara Port Harcourt, isi obodo steeti Rivers, bụ nke gara kpọkasị anụ ebe mere nkwenye na ọ bụ n'oké mmiri Atlantic ka ọ dakpuru, n'agbanyeghị na ahụbeghị ụfọ mkpọka nke ụgbọelu ahụ. Ndị gọvanọ 36 bụ ndị nọ n'otu jikọtara ndị gọvanọ n'abalị gara aga bụ ndị nwere ọgbakọ nke nọtere aka n'ihi ịhụ na a ga-ahazi otu a ga-esi eme ọgbakọ nke ije ozi otu kansụl ga-adị na Tọzdee. Ọgbakọ a bụ nke mekọtara okwu ọchịchị kansụl ịkwụrụ na nke onwe ha ọba ego mmanụ kruguru karịrị akarị, ụgwọ ụtụ isi nke uru mmanụ patrol na ihe ndị ọzọ bụ okwu dị mkpa nke ha lebara anya. Ọgbakọ a bụ nke ndị isi steeti zọchiri na ya ka o jirila ọkara gafee elekere 9 nke abalị Wenezdee, na-adịkwa ihe dịka
awa ole na ole ka ọ gasịrị ndị gọvanọ otu kansụl jikọtara ndị eze ọdịnala nakwa onyeisiala Bola Tinubu nwere ọgbakọ nke agbachiri ụzọ n'obi onyeisiala nke dị n'Abuja. Ndị gọvanọ a na-agbalị ịnata nzaghachi site n'aka ndị eze ọdịnala iji hụ na a ga-ahazicha ụkpụrụ na mkpebi nke ga-abụ maka ọdịmma ụmụafọ Naịjirịa. N'ịga n'iru n'akụkọ, ụlọ omeiwu sineti akwadola nhọpụta ndị minista asaa onyeisiala Bola Tinubu họpụtara ma zigara ụlọ omeiwu n'izuụka gara aga maka nkwado. Nke a na-abịa dịka emechara nnyocha nke ndị minista họpụtara ọhụrụ bụ nke emere n'ụlọ ọgbakọ ndị omeiwu ka ehichara ya na Tuzdee. Mana otu ọ dị, nnyocha na nkwado nke ambasadọ Bianca Odumegwu Ojukwu, onye a họpụtara ịbụ minista ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ, bụ nke a bịara nwee ihe nkiri anya na ya, dịka ụfọdụ ndị omeiwu sitere na steeti ya n'otu n'otu bụ ndị jara ya mma ka o siri maa mma nakwa ihe ndị gbapụtara ihe o merela nakwa ndị o nwetara na ndụ. Nke a bụ dịka onye omeiwu Victor Ume nakwa Tony Nwoye n'otu n'otu n'okwu ha kọwara Bianca dịka onye nwere amamihe ma makwa mmadụ ukwuu. Ka ọ dị ugbu a, ndị ọma, anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite. Akụkọ ndị ọzọ fọdụrụnụ ga-abịara unu, naanị nọsi ike n'ebe ahụ. nnọọ ndị ọma, ugbu a ka anyị gaa n'akụkọ ndị ọzọ fọdụrụnụ. Otu jikọtara ndị na-azụ ahịa kwụ na nke onwe ha bụ IPMAN kwuru na ndị otu ha enweghị ike isi n'ụlọ ọrụ nchịpụta mmanụ Dangote dị na Lagos eburu mmanụ, n'agbanyeghị na ha kwuru n'ụlọ ọrụ na-ahụ maka mmanụ patrol NNPCL ka ha kwuru ijeri naira 40. Onye isi otu IPMAN bụ Abubakar Garima n'otu ihe omume onyonyo TV nke lebara anya mere ka amata nke a. Garima, onye zipụtara ihe ịtụnanya na onye nwe ụlọ ọrụ nchịpụta mmanụ nke Dangote bụ Aliko Dangote, kwuru na ndị na-azụ ahịa mmanụ bụ ndị hapụrụ ụlọ ọrụ ha ma si mba ndị ọzọ na-ebubata mmanụ. Onye isi otu IPMAN kwuru na ndị otu ya anaghị esi mba ndị ọzọ ebubata mmanụ dịka onye abụ aka kacha eji akụ na mba Afrịka siri kwuo, kama o kwuru na ọ ga-aka mma n'ụlọ ọrụ Dangote ga-eji aka ya mee ndebanye aha otu ndị na-azụ ahịa mmanụ karịa ha nwa ị na-esi n'aka ụlọ ọrụ NNPCL enweta ya bụ mmanụ. Ka anyị gaa n'ama egwuregwu ugbu a. Van Nistelrooy bụ onye ji mmeri malite dịka enyefere ya otu egwu bọọlụ Manchester United n'aka ilekọta ya. Mmeri nke otu egwu bọọlụ a iru n'ogo nke na-esota nke ikpeazụ n'ụbọchị Wednesday nke ịmabute iko ligi dịka ha ji ọkpụ goolu 5 asatara naanị 2 were merie otu egwu bọọlụ Leicester na Old Trafford. Arsenal na Liverpool bụkwa ndị akụkọ ndị ọzọ n'akụkụ nke ha bụ ndị gbalịsiri ike n'ogo nke ha ịma na ha ga-eme otu dị mma. Otu egwu bọọlụ Chelsea bụ ndị ejiri ọkpụ goolu 2 chara acha wee kụwapụ ha ọnụ site n'aka otu egwu bọọlụ nke Newcastle. Van Nistelrooy bụ onye nyefere otu egwu bọọlụ Red Devils dịka a chụchara Erik ten Hag na Mọnde n'ihi emeghị ọfụma ya n'oge egwuregwu ịgba bọọlụ nke afọ a. Anyị ka nwekwara akụkọ ọzọ nke anyị ji n'aka. Mmadụ abụọ bụ ndị ogbu mmadụ na-amatabeghị ndị ha bụ elela otu nwoke mụnye ya ọkụ n'ụlọ ọnụ abụọ ya dị n'obodo Mgbọ nke dị n'ọchịchị kansụl Ọhaukwu steeti Ebonyi. Onye aha ya bụ Michael Nnaji, onye gbara afọ 48. Nwoke a bụ onye a gbagburu ma mụnye ya ọkụ site n'aka ndị ogbu mmadụ ndị ji ọgbatumtum nyabata n'ebe obibi nwoke ahụ n'ebe isi ụtụtụ Wednesday. Ọnụ na-ekwuru ndị uwe ojii bụ DSP Joshua Okando bụ onye kwupụtara na ọ bụ eziokwu na ihe dị otu a mere n'ozi WhatsApp. O kwuru na ihe mberede a bụ nke merenụ n'ebe isi ụtụtụ Wednesday.
anya hụrụ mgbe nke a mere bụ onye ezinụlọ ya kwuru na ndị oji egbe a bụ ndị webatara n'ogige ụlọ ahụ site na mpaghara dị iche iche ma bụrụ ndị kpuchichere ihu ha bụ ndị bataranụ n'ebe ọnụ ụlọ ezumike nke Mike nọ na-ezu ike gbaa ya egbe ugboro abụọ. Ụdị egbe ahụ bụ nke chụsasịrịnụ ndị bi n'ogbe ahụ, ọ fọzie naanị onye egburegbu na ndị gburu ya, ebe ọ kọwara na ndị ogbu mmadụ ahụ were ihe eji ekpuchi ihu were kpuchi ihu ha, n'ihi nke a enweghị onye hụtara ihu ha. Maazị Nnaji, onye amụri nke dị na steeti Enugu, bụ onye ama dịka onye ọrụ nchekwa ime obodo a na-akwanyere ugwu n'ogo dị mma nakwa onye na-azụ ahịa, ama ya ama dịka onye na-agara onwe ya ma bụrụkwa enyi nyere onye ọbụla. Ihe ndị mebisiri n'oge ihe mberede a merenụ gụnyere igwe ntụ oyi nke friza abụọ, onyonyo nkiri nke TV, oche na tebụl, ihe ndị eji esi nri, ego nakwa ọtụtụ ngwongwo ndị ọzọ ka ndị oji egbe ahụ mebisiri mgbe ha bịara ịgbagbu nwa okorobịa ma mụnye ụlọ ya ọkụ. Ndị ọma m, site n'akụkọ ahụ ka anyị ga-achịkọ ya ọnụ n'ebe o mekọtara akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Dịka m na-asị, onye ahụrụ taa na a ga-ahụkwa ya echi. Nwa mmụọ emegbula nwa mmadụ, ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ogechi Nwachukwu Ụzọma bụ aha m, onye wetara unu akụkọ. Daalụnụ.